Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m na ihe a bụ video that we are channeling to everybody, both Mbaka, both ma anybody ọgbọ ọbụla isi n'ọlụ. Achọrọ m sometimes ịchọ ịnene video, wepụ kene sentiment aside. Enwere ihe nche, this is a video for a reminder, mana before then ka m chetara gị ihe so that before ị na-enene ya ka uche gị dị ya. To everything niile accuse golo Ebuka Obi online, none of them has presented proof to it. That is your picture number one. To everything niile accuse golo n'ụwa, nobody has presented proof to it. That is your number one. And number two, Ebuka Obi is being kpaliala today by Matthias was because of n'ebe onye defend Mbaka. Ebuka Obi is having problem, nwee problem with Matthias. Emechara mee Matthias arrest courtesy of Aku Zion. Ebuka Obi yọrọ Aku Zion si ya biko aja kpọpụtara young man. Ya na-agwa gị bụ legit. Ebuka Obi is never aware of it. Ibu Aku Zion acted alone because Aku Zion felt that na onye a na onye anụnwa na-akpali Ebuka Obi, na-akpalikwa Mbaka as well. Ihe m na-agwa gị, go and do your findings. Ọsọ ebe ị na-akpali my spiritual father, na-akpali onye my spiritual father na-akpọ papa mgbe ahụ, ọga no, you have to be content with because ya na-akpali mpa na-akpali nwa at the same time. Something has to be done. That was why Aku Zion stepped in mgbe ahụ wee bịa kpọrọ Matthias na Ebuka Obi. Matthias na Ebuka Obi wee nwee problem. After all said and done, Ebuka Obi defended Mbaka mgbe ya na Bishop nwee problem. He was the one speaking. Ihe m na-agwa gị, the video records are there, mana nobody has presented us video record of ebe ọ bụ coordinator, video record of ndị nwa na video ihe niile ahụ a na-ekwu ekwu mgbe ọ bụ nke a bụrụ nke ọzọ na adoration. Nobody has presented us a video proof. Nobody. Now amechazie those things, ma egwu ihe m na-agwa gị, ihe nene video ka ụzọ ihe m na-ebi gị taa bụ uche. Then Fada Joe enwebe bịa bịa ikpe Ebuka Obi wụ mgbakasị tọọ Ebuka Obi gwagwagwagwa dọlikọcha ya. Mbaka ligolo na altar congratulate Fada Joe Enwebe for job well done. Is there any video ọbụna, I challenge you nene this video, is there any video ọbụna Mbaka appreciated Ebuka Obi for you stand with him mgbe ya na Bishop nwere problem mgbe ọ pụta? Is there any video Mbaka appreciated Ebuka Obi mgbe ọ takụrụ Matthias for mkpali Matthias na-enye Mbaka? Is there any video place ebe Ebuka, ebe Matthias, ebe Mbaka caution Matthias over ihe niile ọ na-akpali men of God na Nigeria? So those things bụ ihe ihe nature na wee na-emekwa all the same people ahụ mata ndị ndị otu Matthias akpalicha Mbaka bịa team up with Zion, with the adoration ministry ka e wee memina Ebuka Obi because they feel that Ebuka Obi is their enemy. Ọ ihe na-eme kịta ihe mere m ji sị ka m gwa gị okwu a tupu ị nene this video ka uche gị and your eyes be open. I am still standing on my ground. To every wounded soldier in the battlefield, ebe a ka ya na-afụ m. Matthias kpaligo Mbaka many times. Ama m mgbe m bịa kwuo okwu ya akacha m kpali Mbaka, I came out and I cautioned him very very well without don't mind, not minding that na nchọ ife akacha m nkịta nke echi. I have the connection to meet akacha m tata na echi. I came out and I cautioned him. I came out, mana ndị ọzọ ahụ ndị afile ya ha dị ha na Matthias na mma na-agba Ebuka Obi wọ tụrụ na-eji video Mbaka agba Ebuka Obi wọ na support Mbaka stood with akacha m wele amelo content so na akacha m adọgbu Mbaka caution with them. Sometimes use your senses, mara na ndị ahụ meet him up with you will definitely turn against you one day, mana your brother in Christ still remains. Ka ọ dịkwanụ. Somebody showed me his video where he was talking against Father Mbaka. Born, there is time for everything. Time for to die, time to live. time to be talking blah, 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 like this boy called Matthias. Somebody showed me his video where he was talking against Father Mbaka, calling him fake, that he has never worked any, talking all sorts of against Father Ejike Mbaka. Mgbe nkịta na-anwụ, ọ na-anụ isi nshi. The other day he came out and burned his Bible, that Jesus does not exist. I don't even want to pay attention to those things, because it's not forced to believe in Jesus. If he don't believe, we believe, and it worked for us. But I'm warning him to be careful. We have seen people like him, and then we have seen how they ended up. So those of you that knows him and those that are praising him on social media, the Bible says foolish is only a foolish person that said there is no God. But we will not take it from him. Is any time again he will make video and insult Father Mbaka. That day he will know that there is another side of Christianity. Do you know who is Father Mbaka? A man that God have used to bless generation all over the world, and God is using him today. Such a man have built value for years. In my eyewitness in Ubulu Charismatic Conference, many crippled walk. How many times have God used him to raise the dead? Is it that kind of man you would come and be calling fake? Wayo? If he try it again, he will be surprised what will happen. Some of you that are related to him, tell him that his own is getting too much. Nobody can fight with God. Nebuchadnezzar tried it. He entered into the bush and was eating grasses. He is no more powerful. Who is even him? I have checked him. I don't know anything. Father Mbaka is worldwide. A man who does not eat. A man God have used to make impossible possible. It's not somebody you can come out on social media and be calling him while you're fake. I know some of you has watched that video. Some of you that are his brother, tell him to believe and mind whatever he believed. He should leave Father Mbaka. He should leave him alone before heaven will be angry with him. He has been talking about pastor, but he should be careful and never raise the name of Father Mbaka again. Even if Father Mbaka don't want to talk, he has children. And he should know that adoration people that are born again here, there are still people who are yet to be born again. Ọ maka Elijah Enugu ka mụ na nwa virgin ji isi okwu. Maka ese mụ na nwa virgin bụ na mgbe Chinedu Nwadike na-aya alụ, eduru ya jere Elijah Enugu. Elijah wụọ ya olive oil n'isi. Mfu the video gwa Elijah na ọwa ya oge igburu ya na ejiri olive oil agwọ leukemia. The video gara viral. Mgbe na ọ bụrụ na etekoro Chinedu Nwadike to India n'ihe na-eme ya blood cancer, remove all the whole blood in him and transfuse ọbara machiri nke ya, transfuse ya back, nwere onwe ya. Mgbusi okwu a gwuo na ọ bụrụ na eme ya within 2 months nọ ya ngwa. Nwa virgin mfu dị okwu wee kpọba m afa, si mma kpọzikwana daa ya afa na mkpọ daa di ya afa again n'oge egosi m another side of Christianity. Ọ ya sịrị mụ na nwa virgin ma kpọzi na Elijah Enugu afa na ọ daa di ya. The video dị n'ịntanetị, Google onye. If you like, after this video I will share it. Nwa virgin si na mkpọ daa di ya afa again ogosi m another side of Christianity. Mgbe a amabodo m onye nwa virgin bụ, ndị mmadụ na-asendịrị m the video, na-send one page nyopụzie nwa virgin. Hey, mfụ na nwa virgin bụ ekpere m ọjọọ, mbusi ya bọmba to bọmbe nye ezi m ya efe pepepepem chụa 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 chụa. Nwa virgin bụ agha juo bụ okwe ya ojebe police station. Reality hit nwa virgin ụkpọrọ ya ọkpọ barrister ji Elijah Enugu. Kedu onye a dara ogbi kwuru okwu na adoration oge gosi anyị ka anyị kweta na nwa virgin marriage ịkpụrụ nwa virgin n'ọnụ? Ọpọ na nwa virgin fụkata gị n'anya, fụ ma ọ kpịsọ na n'anya reason, because na ma na ọ tụrụ you ka ọ ga-esi mee gịnị rigolu. Ịmakwa na ise dị mụ na nwa virgin maka gị nwa. Kpọọ nwa ikuku, ịkpọọ Prince Israel, call Ambition na ndị otu ha niile. Tell me, what else can a supposed son do for his supposed father? Ọ na m asụtakwurie na bekee abụrụ asụsụ ndị be anyị. The same arrange a ha nwa ma Prince Israel ha na-ekwu Evangelist Ebuka Obi na-eme, Fada Mbaka na-ekwu na Evangelist Ebuka Obi na-eme, ka Mathias kwuru na Fada Mbaka mere, Evangelist Ebuka Obi wee binie. Mathias confirmed it. The love Evangelist Ebuka Obi and respect Evangelist Ebuka Obi nwere ebe Fada Mbaka nọ, that Prince Israel na ndị otu ha na nwa ikuku ha fụrụ, ka Mathias nọ na the opposite side fụrụ, confirm, confirm. Evangelist Ebuka Obi did not only speak against mmadụ ikwu na Fada Mbaka na-eme arrange. Unu niile ma Fada Mbaka si ekwu na ọ na-eme. You still cannot see the injustice. Mathias wee gwa na ọ wụrụ na Evangelist Ebuka Obi na-eme arrange, marakwa na ngụ nwa Fada Mbaka na-eme arrange, because na o si n'aka wee mụta arrange a. So ị mmalụ na ife ahụ Evangelist Ebuka Obi kwuru ọfụrụ na ụbụrụ ka ebe ka ọ sịrị ọfụrụ ya, ya ma na ife niile ahụ abụrụ arrange, ma na nke nyanwa na-emekwa na nke ya abụrụ arrange ka ọwụ karịa ihe etu a. Ife ahụ, a man biliteru speak for you in several occasions, even during the time of ọgụgụ na bishop, he stood for you. He has paid his dues. Ife nwere to do wu iwepụta ya ọkpa for dragging, nye people reason ha eji adrag ya, kwuo na ọ na-eme arrange, mee all manner of things na social media, even when he has never said anything. Evangelist Ebuka Obi did something fantabulous here also. He also gave sense of belonging to adorers, knowing fully well that na they may come to contest or fight against ife Matthias na-ekwu. He gave them sense of belonging by letting him know that Nyamarukwo na Fada Mbaka may not respond to him the same language. If na may use go agwaghị na sometimes nkwuchi okwu ọdụka o nwere ebe nkọpụtara ya, ịghọtago? He may not respond to you, but na o nwekwuru people na ịbịa na adoration na ọkwọ mmadụ niile bụ holy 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 spirit n'isi etu Fada Mbaka si wee bụrụ ya n'isi. He said that. Kedu what more ka unu chọrọ from this man? What more ka unu chọrọ from this man? Ka o se nya ka o gbekpuru na na-akpụrịgharị akpụrịgharị, na-akpụrịgharị akpụrịgharị, na-akpụrịgharị akpụrịgharị. When Matthias was saying that, kelee ebe unu niile bụ ndị adoration nọ. Kelee ebe unu niile bụ ndị adoration nọ. How many of you stood up against him? How many of you stood up against him? Fada Mbaka pụta sekpụpụta Evangelist Ebuka Obi ọkpa n'ilo ha la amụma na egbe igwe sị unu niile nwapụta ka unu bịa conceal, even when he has never spoken. I wonder what will happen the day Evangelist Ebuka Obi will eventually speak, wee kwuo his own side of the story. Facebook ya gbari ose bụ a amụma na egbe igwe ya adọrọ ebe niile. Ọkawu nke anyị na-ekwu ka na-amapụ unu obi. He spoke and defended him. Matthias wee confirm ụnọ mgbe ahụ sef ka ọ bịara ya attention nye wee bịa, and eventually sị na ife Evangelist Ebuka Obi gwara ihe mehụ, Akuzayon took it upon himself for ndị na-eme na onye afụkwa ndị adoration ahụ na-ekwu na why na Evangelist Ebuka Obi ejekwuo Holy Spirit, why o ji wee use police. Little did they know that na Akuzayon actually acted then. But what was the genesis of what led to Akuzayon action? You have heard it here, and you have heard it from Matthias confirming. If Matthias can see the love, how can we, Kuku, Prince Israel na ndị otu ha, not see the love? Na-emegide gị ife nwa ikuku dọpụta from that closet. Ma bụ nke ya ka na-eme ị na-ede ihe akpọ afa m. You are behaving like a coward. Ịghọtago? Ọkwọ ngụ onye na-ekwu na Fada Mbaka na-ekwu na-akpọ afa. Nwaanyị na-ada akpọ afa, ana m ekwu na-akpọghị afa. Ngụnwa na-ekwu na-amịgharị. Ịghọtago? Call my name. I want you to call my name, mention my name. Ịghọtago? Ide ekwu maka somebody ka ego si wee kwu, ọ sị na somebody ana jere na nga ọkpala ana mee ya egono ọpụtazi ọbịa na-ekwu okwu. My brother, 2000 and 2015, 2015, what is 2015? 2013. Ezugo, ezugo ahapụ na nwago na 2013. Jezie cheki nwere ife ị na-arụ na 2013. 2013, ezugo, ezugo etiwe n'igbo etiwe na 2013. Kesi if you don't know, 2013 ọnụ eliwe na ọnụ na-erisi nsi ụwa na-aka akọ ijewere ijewere Finland ka ọgwụgwụ n'ọnụ ụbọchị ị pụrụ ọrụ iwu ọnụ ụbọchị makwa na ndị dụka anyị mee travel since 2013. And when we got to ebe anyị jere, God bless the works of our hands immediately. Anyị bido bitụrụ ife aka 2013. Ihe ejepụta na-asị na ana na ngọ. Call my name, mention my name. Adazi na-agbagharị ka coward. Mmemmegide gị ife dọrọ ọkpa gị dọpụta ọkpa gị ilo. Ikweta na ọ na-eme. Ịghọtago? Kweta na ọ na-eme. Fụbụ ụdị ife. Share this video and make sure na unu wo jeje gosi na di anyị nọ n'Enugu ka ọ fụ ya. Ezugo here.